ụmụ Igbo nyamala unu mma. Okwu mkpu n'ọnụ bụ maka ndị ọhaneze ndị Igbo. Taa bụ 2nd May 2023. Unu fụrụ na Chief Emmanuel Iwuanyanwu abụrụgo onye isi ndị ọhaneze, a socio-cultural organization akpọrọ Apex bụ ife nọ na mgbago n'enu. So fanwa mere assume na ọfanwa nọ n'isi ife ọbụla a na-akọ n'ala Igbo. Ewelu socio-cultural tinyere ya ebe nsi webata n'okwu a bụ na akpọgo cultural afa ọha dịa eze adịa. Ịkpọ ọha na eze bụkwa ofe ife ahụ ịkpọ ọnya ọra na eze. O gosiri ife a na-eme ebe ife ọra maka na ekwu na eze nwe ọra nwe eze. Mana ọ ka ọ dị ọra na eze ndị a na-eje kwa arọ na-represent na-anọchite anya anyị, na-ekwuchitela anyị ọnụ anyị. Emekata ife a ndị ọra niile wee gbakọ wee nyoo ndị eze na ife ncha na-alụkọ ọlụ fụ na eze akwụrọzikwa wite ọra. Emezi anya na ọra na eze ife a na-avụzi bụ eze ni abazia politikal kwụrapụzie ọra ka fa mebezi ife omenani nya ka ọ chọrọ ala ni etinyela ebe ni. Ị ga-aghọta okwu ọfụma ka ọ ga-abụ ịpụọ ikwuo n'ọnọdụ Igbo ka ị nụrụ ya. O nwerọ ife niile anyị gbakọsigo n'ala Igbo aifụ asị nọ ndị eze nọ n'ala Igbo kwuru nke a mee nke a. Oge o jidelu ndị Igbo n'onu n'obodo dị iche iche, eze ekwuru okwu ọra na-ata afụfụ. Eze kwụrapụzi ọra ka ọ dị ya dịzi anyị ekechikọ n'ụmụ Igbo na mba dị iche iche. Onwe nke enye orientation na ebe ekwanụ eze ga-akpọnụ gị oku nwa asị nwa tolu naanị na okporo ị ga na-aga emechu n'anya iru ma enye ona ma enye ona. Eze ekwuru ya maka na oyibo egolugo eze. Eze na oyibo na-edinazi n'ofu akwa. Oyibo go jeep gosasịa obunye eze a na-adọ jeep. Eze achọrọ ịma maka ọra na-ata afụfụ. Anọkata ekobata okwu n'ụka agba ụnọ ndị ọra gbarisie nya, eze agbachite nkịtị. Eze enwere okwu ọnụ be anyị a na-agba ọkụ, eze ekwuru okwu. Ebe eze dị na ya na gọọmenti ka na-amị ọnụ. Anyị wee gbaa eze ka ebe mesili omenala anya ka ezi ebe ọ dị. Eze ekpughe ebe anyị anya. Anyị jụọ eze na-emetezikwu ya. Anyị amụrụzidu sef na eze ebulugo ọfọ ndị Igbo tụlapụ n'akụkụ buru Baịbụl n'aka. Eze n'onwe ya ka oyibo kpọrọ si ya na ị ga-ebu Baịbụl rapụ ife omenala na ọ bụrụ ife abịa. Eze ekweta bulu ọvọ bulu ife niile gbasara anyị dụlụka n'akụkụ ya na oyibo mebe ọnụ. Eze eburu Baịbụl. Eze wee bụrụzi onye na-atụ asị taa. Eze wee bụrụzi onye na-eji na nwunye ndị mmadụ taa. Eze wee bụrụzi onye biya na-agba ọkụ ọ na-amị ọnụ ya na oyibo na-amị ọnụ. Eze amụrụzi n'ọba eze ọra wee mụ maka ọ na-abụ oke osisi ọjị daa ụmụ nnụnụ eju ọfịa. Ọ bụrụzie oke n'ọfịa ngwere n'ụzọ. Ọra wee na-asọ isi nwere onye mma ebe ụzọ dị. O nwekwara na onye jisi ike sọpụta isi efu ife ọkụchike everywhere ọchọ dị mma. Ife bụrụ mkpịa abịa n'ụtụtụ ka a daala ya naanị nya na-etu ya egbe na nwa ugo ọ na-azacharị. Oyibo n'anya fụ na onye adịkwa ka okusibego ume ike apịakarịa ya n'enu dọkarịa ya ewere EFCC bịa. Ị na-enezi anya ka eze enu atịa asụ onye ya na ndị oyibo na-amị ọnụ. Eze akọ emegidezie
na anyị fụrụ nna anyị ukwu bụ Iwuanyanwu were ọrụ ka ebulu Baịbụl bunye ya n'aka. Ndị Igbo elo nna si na ọjị Igbo ada asụ oyibo na ọjị ada anụ oyibo. Onye isi ya debezi ka ọ na-afụzi maka ọra na eze anya fụrụ ya ọjị n'aka ka o mee n'ife gosi na nọọsụ ochie kọchọra ọjị anọrọ bọọdụ ife afọ bụ Baịbụl ka anyị wenatakwa n'ọnụ na ọ na-ebekwukarị okwu Baịbụl ọ dịka onwere ife na-esela anyị na Jizọs. O nwere ife na-esela anyị ya mana omenala anyị ene ka e were tụị na dosbin bute nya Jizọs ụzọ. Ọ na-ewute anyị na omenala anyị na ana ma ndị kpọrọ nwofe eze ewere mbọfa na-agba ka ọ wee bụrụ na omenala anyị na-ewechiteli azụ. Ekwu aka Chief Dr. Emmanuel Iwuanyanwu Odimandị bago na-aga edupụtali ya Mazi Nnamdi Kanu. Anyị na-adị afụ tutu emenya onye isi ọra na eze anyị afụgwe na ọ na-abụ onye chọkwara ana ka ndị mmadụ kwụọ onye n'ukwu ọkpụrụ Nnamdi Kanu n'ọnụ. Abụzi anyị ewelu nke melụ nso a kwue maka kampen. Soludo bụ gọvanọ Anambra steeti amapụta si kpọọ ya Nnamdi Kanu si kpọnye ya Nnamdi Kanu na ya ga-afụ maka ya mbọsị a ga-eje ụlọ ikpe na ya ga-akpọpụta ya. Anyị bụ ụmụ iyo ọmụnwa bụ eze ụmụ iyo anyị ebelu nnenesia chia si na ndị ọ chọrọ iri bụ ndị IPOB ndị ọ chọrọ iri bụ IPOB maka na ịma na onye nwa ya nwụrụ n'ebe ihe ọfụna etu ọ bụ na-eji Nnamdi Kanu. O nwekwara nnọọ kwọta dịka ya sị na a ga-esi fụ ife ka akpọpụta Nnamdi Kanu. Onye ọbụla si o si na-ejedu mgbe ya bụrụ na ọ pụtalụ o wee bụzie na ndị mmadụ na-akapitalize onye chọọ ka o grow page ya Nnamdi Kanu onye chọọ ka ọ dị relevant Nnamdi Kanu Soludo apụtakwuo na kampen sekpọ ya Nnamdi Kanu sekpọ ya eri oge n'ụlọ taa okwuzi okwu Nnamdi Kanu a amaazị mma akpọpụtago Nnamdi Kanu. Na bịa ka nna ya ukwu ọbabekwa aba Nnamdi Kanu kpọpụta Nnamdi Kanu ọkwa na abụ ka ọfọ ọgba ka ovu ọnwa kịta ọgbara ịbụọ edu na atalia debe ya n'ime nna ya ukwu ịgbadebelụ mbọ ebe onye ka na-eri anyị bụ ụmụ iyo anyị mụ anya maka na oke a na-elife onye mụ anya. Ije Nnamdi Kanu jelụ ọ bụrụ wichi ya mana o nwere ife mmadụ ji bụrụ mmadụ mmụọ ya na-ekwu okwu na-ebe akwa ebe ahụ ife ga-akpọpụta Nnamdi Kanu ga-akpọpụta ya. Ọ bụrụ ife propaganda ọ bụrụ ife eji esik relevance ọ bụrụ ife ka ọ bụrụkwa na ka imela ụnyara ka ụlọda na ugwu a ga-etiwala udukafọ ọ fọrọ mbọsị ọ na-ebugharị apụọ anyị amalụ ndị anyị na-aba na-ekwu okwu a sị na efe gbabagonu mbọ eri oge vunu ma ọkwara ọhaneze ndị Igbo ebe ka ọhaneze kwudebere ya. Ọhaneze ndị Igbo asị na fa marụ na gọvanọs niile nọ na South East gbalụ together proscribe IPOB. Ndị gọvanọs a na fa pụ ofu ejidenu vanụva je disproscribe ya oyibo proscribe mmadụ emekwu ife a oyibo bịara abịa ọ bụrụ na dawe Igbo famalụ ka fasi ligo enu falitue Nnamdi Kanu egbejelu mba ọ ga-anata ojiji ya bụ ojeli iji ifele mana ọ ga-anị ya ka nwaeze ọ bụ nwaeze ada isi nwaeze ada atọ na mba ojesi ọ ga-anata ndị ji agbalụ fem nke ụlọ onu dan o nwere onye bụchi ibie iji ojelu iji ifele mana ọ ga-etu ugo nata ifele wee gbuo kabara bụ ndị niile na-achọ ka e were ya wee gbazuo dị relevant ife onye ga-abụ ka ọ ga-abụ akara ekpuchi ọnwa. Nna ya ukwu jee chọọ ọfọ ndị Igbo ebe ọ dị ma ọ bụrụ na ịma na ebe anụnwa na ọ ga-alụ ọrụ ịchọọ ka ụmụ iyo teke ego siriọs ije webata omenala anyị bak anyị enweenu ife a na-ekwu asị na omenala na ọhaneze ndị Igbo mekwaziri omenala ndị Igbo ji wee dị strong maka ị na-anya ifu na Igbo etetego n'ụla ndị ọcha anyị na-achọ ịkpọ ha ka anyị werekwa ihe anya ha jidenu mgbe anyị nidi anya kpọọ ụnụ nye anyị n'ewe Igbo eze ụmụ iyo $1 million.